ndị be anyị ekene m ndị be anyị ekene m asị ka m mee obere video advice m na-enye ụmụ Naijiria chi isi Naijiria wee bịa Amerịka ebe a si na ọ ka abịa birizie na Amerịka ebe a ma enugo nwaanyị ma enugo di ma ịdị single advice ya bụ fọ gị nwa kịta ndị nọ na Naijiria. Nke mbụ malụkwa amalụ na ebi ebe a tupu ị nweta ezigbo ihe ya alụ ma nweta ezigbo ọrụ ihe alụ ma satifiketi iji wee si na Naijiria wee bịa ọsọ ọ bụ na ị bụ prọfesọ na Naijiria malụkwa amalụ na ebi ebe a na ihe ebidokwe their own school n'isi satifiketi gị ahụ ihe edebido from college emechi wee transfer wee gụbakwa na university otu aka esi dị bifo iwe nweta ezigbo ọrụ gocha pụta get challenge state board wee nweta ezigbo ọrụ ihe alụ esi na akwụkwọ akwara gị ọgụgụ chacha ịbịa ịrụba ọbara ọrụ dị ya rụba sekuriti ịghọta na ịrụba sekuriti nyaba Uber nyaba taxi nyaba Uber lift wee manejibe onwe gị ọfụma ịghọta kịta ka o si dị imam big life otu aka isi onye atụtụ ya one by one obere slow and steady. Mana ihe ndị a ngụpụta kịta ọ bụ na ọ dọrọ na ajenda gị na ihe dị na ajenda gị bụ ebi ebe a ka ị gwube 419 tụba akwụkwọ ofu ndị a nọ na Naijiria jinja gị si gị weta akaụntụ gị ka akwụ ụgwọ ka ekezie pasentaji ma ọ ka eme nke ọzọ emere nke ọzọ gị mee nke emere nke ọzọ scam fraud ma ọ credit card nke na nke ọbụla marakwa amalụ na ihe aba nga and nga ya aba a echefukwa gị na nga ebe a ya ha jide ndị bụ citizen ha echefu ha na nga not talk of gị nwa bịara abịa ejide gị na nga ka a echefu gị from 20 years 30 years ị nọ na nga na-akwụ ya ị na-asọ ọbụzụkwa sọ scam ka ime otu aka ihe osu ya nọ na nga ịghọta na so na ị na-abịa ebe ebe a ebidokwa akwụkwọ gụba akwụkwọ esi na ịma ịrụba ọbara ọrụ mana isizie na ịdị gridi na ịdị anya ukwu na iche ibute n'ike ịya aba nga mụ na-agwa gị ya ọcha gị mụ na gị abịa na chata ịya aba nga na ịbacha nga pụta ebuna gị ma ọkwa na-ahapụ gị ị na-akpaghazi na striti ghọọ homeless mgbe ahụ ịgbazie ala ị na-akpagha na striti ịghọgo homeless ọmọdụ ya atụpụgo na nwekwa onye Igbo na ebe adịghị redi ịhapụ mmadụ na bie ka mmadụ bịa biri na bie for anything ọ ka o siri Blue Africa Life na Amerịka ebe a sụwede ọ bụla na na-ediscourage gị ịbịa mana ebe ebe a bụrụ ya n'uche ihe na-aba ngwa gị ara na ijebe their own school ma ọ bụ ịrụba obere ọrụ ha wepụta ihe taa ana ọ bụ na ị nwere akwụkwọ ifugo ya kịta eburu di na nwunye ndị di na nwunye si na ka abịaza ebe a bịa satụrụ ọdị ha kpọrọ ụmụ unu bịa ebe a ebi ebe a marakwa ya mara na unu enwere akwụkwọ ịghọta nwunye na-ezogharị na-alụ on the table job a na-akwụ ọsị ịlụọ 18 hours ma 16 hours ọsọ ha 6 hours ma 7 hours akwụọ unu on the table ịdị alụ ijebe because ị nwere akwụkwọ amarakwa amara na bifo na-enweta akwụkwọ gị na di na nwunye na unu na-abụ ya agbasa onye ejebe iche onye ejebe iche nke nwoke achọbara ya emeri akwụkwọ ọ ya anụ nke nwaanyị achọbara ya emeri akwụkwọ ya abụ die ochenji afịa ịghọtara kịta ka o si wee dị and ihe na-akwụ ya ụgwọ ebụrụ single chọrọ nwaanyị ya emeri gị akwụkwọ ịbịakwa ebe a ihe na-akwụ ya ụgwọ owelu mgbe anya emeri gị dị akwụkwọ ihe na-akwụ dị gel ụgwọ ma nwaanyị ọbụla ịnweta ihe na-akwụ ya ụgwọ ewee mere gị akwụkwọ gị na ya na-anụ o nwezi ike ọgbuo gị sị gị ka ụmụ mụta ofu nwa ma nwa na-ahụ ka e wee na-eme iburu okpo ije tụbịa ime ịtọgụkwa ihe na obere oge ọbụla ị na-arụta ya na-agagharị ya na ụmụ ya ya na-akpọ child support ibido kwụba child support ego niile ị na-arụta oge a na ego niile ị na-arụta skịta na ọha maka ị na-arụtarị ya onwe skul nke ị na-esevu ma fọ stories na ihe arụ na Naijiria dream nke ahụ anwụọ onwezighị ihe emenwu otu aka ihe so etọ ọ bụzie na polo akọwara ọra nji ihe ọfụma ịtọzie na Amerịka na-akpagharị ịghọta na onwekwa dị redi inyelụ gị aka so ihe abịa ebe a ọ bụrụ na ị na-agbara sayensị ọsọ na skuul na sekọndịrị skuul tigbu uche gị na ya bikos ịbịakwa ebe ihe efesi ya na kọleji ma kemịstrị iri na ahụ ị na-agbara ọsọ ihe efesi ya you must pass it nke abụka isi ka eme sọtịn ma eme bribe wee gafere ma egbuo eso ma onye mmadụ mba ihe efesi ya ọ sị abụrụ one mark ma gị ka ị wee pasị ya ị nwetara ya you will repeat ogbuo GPA gị ogbuo GP gị ị gbadaa ọ ka o si wee dị so iche ịbịa abịa ihe akwadokwa akwado esi na ebe ịtụ akwụkwọ ihe aba nga chefuo ịmara ajọ ndụ niile ahụ ibi na Naijiria ihe niile ilega niile ahụ ime na Naijiria ikpofuo na ka ịbịa ebe a ibili life n'isi ịghọta ọ ka o si wee dị oke ndị be anyị ekene m ndị be anyị ekene ma ọmụnwa brother Peter Ọdịda eso Los Angeles California USA ewetala unu nkụzi nke wee na-asụ unu ọhịa abịa Amerịka
ya ma na ọ na-abịakwa ịgụ akwụkwọ ma ịrụ obere ọrụ ha wepụta isi na ebe ịtụ akwụkwọ ka eweta akaụntụ ka akwụọ ụgwọ ịya aba nga agha echefu gị ibutere famili unu ihe anya mmiri oke ọkụ swere one love